Ekene m unu ndị Igbo ndị ọma nji eme ọnụ. Daalụnụ. Mma ewetala unu akụkọ ụwa nke taa bụ abalị 8 nke ọnwa Septemba n'afọ 2021. Cheenụ ntị ka unu nụrụ isiokwu anyị ji mere akụkọ. Ndị CNN ekwupụtala maka ndọgọndọgọ nnwere onwe ndị IPOB na-ekwu. Ndị IPOB asị na fa ga-anọ n'ụlọ na mbọsị ọnwa Septemba ga-adị na mkpụrụ ụbọchị 9, ya bụ echi bụ Tọzdee. Ntonto Dike ayọọla di ya ayịyọ siri ike. Otu nwoke bi na United Kingdom agbala nwunye ya alụkwaghịm. Gezienụ ntị ka unu nụrụ okwu na-eso akụkọ a na ntapịa. Ndị CNN ekwupụtala ndọgọndọgọ nnwere onwe nke ndị IPOB. Ndị IPOB jupụtakwara na nnukwu ọṅụ na ndị CNN ekwupụtala ndọgọndọgọ nnwere onwe ha. Fa wee kwuo sio na ndị CNN na fa na-eme fọmfoju akpa na ọ bụ so onwe fa ka fa maara na fa ga na-ekwupụta ihe gbasara fa na onwe fa, maka na gịnị na CNN na-eme ka ọ dịnyere fa na fa ga-ejisikwa ike na-ekwupụta ihe dịrị fa n'agbanyeghị ka o si na-edi na ọbịrọ ndị ọzọ ga-abịa na-ekwupụta ihe dịrị fa maka na fa ga-ekwue gbagọrọ agbagọ. Asịkwazịa na Buhari na-abịa echi niile bụ ọnwa Septemba ga-adị n'ọnwa 9. Ndị otu IPOB wee zọọ ụkwụ na fee n'isi wee sị na fa ga-eme ngagharị iwe a na-akpọ n'ọlụbegi n'ọlụ ana n'ụlọ. Fa dọkwala onye ọbụla aka na ntị si onye apụtakwana, onye pụta ihe melie nyanwa bụ ihe mele onwe ya. Fa asịkwazịa onye mme anyị eme, nya bụ do me I go do you. Fa asịkwazịa na fa bụ ndị na-achọ udo, were ọnọdụ udo na-achọ nnwere onwe, na ọ bụrụ fanwa bụ ụzọ wee bido mkpasa ikpe aghara, na ọ bụ ndị otu gọọmenti ndị Naịjirịa bido wee gbube ndị otu IPOB megidebe fa na-eme nta eme imo. Nya mere fa wee sị do me I go do you. Ọ bụ ihe ndị IPOB kwuru wee dọọ aka na ntị, tie mkpu n'oke onu wee sị onye ọbụla nọlụbie echi niile bụ Septemba, ọnwa Septemba ga-adị na 9. Onye ọbụla tụpụtara ụkwụ ụzọ ma ọ jee gbaa egwu ihe ọ fụrụ nya were. Anyị wee nụkwazie na ihe Ntonto Dike na di ya kwuru na nzuzo apụtala ihe. Ha wee kwuo na Ntonto Dike bere akwa arịrị wee yọọ udo, wee yọọ di ya ezi mgbaghara, chọọ udo, ma di ya ahụ achọzi ya ma ọlị na ọ bụ di ya ahụ bịa wee teepuo ihe ya na-akwụ wee tụpụta ya na soshal midia. Mkpu wee na-agha isi onye gbata ọghara ibe ya, ma fatakwala di ya ahụ ụta nke ukwuu a wee sị na ọ bụ nyanwa bụ ihe na-esi, na ọ bụrụ ezigbote di ka ọ bụ ije tụpụta ihe ya na nwunye mere na nzuzo. Ndị mmadụ wee tikwa mkpu wee sị o nwere onye ya na nwunye ya na di ya ada ese okwu, na o kwesịrị na Ntonto Dike mere ihe o kwesịrị, na ifu onye masị gị ịfụ n'anya gị na ya nwee okwu ị ga-ayọ ya, gị na di gị so okwu ị ga-ayọ nwunye gị na ya so okwu ị ga-ayọ, na ọ bụ ihe ziri ezi ka o mere ihe dị njọ, na ọ bụ onye ahụ tụpụtara ya bụ atụmatụ ilo bụ onye dara iwu, na ọ bụ nyanwa bụ ihe mere ajọ ihe, ya bụ die Prince udo yes, a sị na ọnyanwa bụ ihe na-esi. Ọ bụ na Sandra Idoba ka anyị nwetara ozi a. Anyị wee gaa, anyị eluo na Igbo Class World. Anyị wee nweta ozi na otu nwoke
agbala nwunye ya anukwaghim. Otu nwoke nọ na mba United Kingdom asio na o nwụchikọrọ nwunye ya kpịchịkọm ebe ya na nwoke ọzọ na-edina. Ọ nwụchikolie nke mbụ, nwụchiko onye nke abụọ, o wee foziele ntutu chaa wee si olu na o nwere ihe ga-emekatazi ka ọnụ ọnya bụ nwunye ya. O wee gbaa anya anụkwaghịm. Ọ bịazịa gwa ndị Igbo Class World ka fa tinyeli ya anya nwunye ọzọ. Ọgwụ ka ọ ha anyị na mbọsị tata. Ọkọ akụkọ bụ lọlọ Nneka Ijelenze. Ọ bụ n'ụlọ ọrụ anyị dị na United Kingdom ka anyị si na-ewetara unu akụkọ ụwa. Anyị kenee Maazị Samson, Maazị Love Family ndị tinyere aka wee chịkọta akụkọ a. Anyị ekenekwa Maazị Chukwuma na Maazị Victor, ndị niile na-alụ ọrụ n'Igbo Class World TV and Radio. Anyị na-ekene unu na-asịzi unu ka ọ dị mgbe ọzọ. Anyị enyechego akụkọ ụwa nke a pịachie akwụkwọ ka anyị kwuzie okwu ndụmọdụ. Chee na aka ghọrọ anyị chọọ ikwu okwu ndụmọdụ wee ganye na Ntonto Dike ya na nwoke ahụ gbalụ nwunye ya anụkwaghịm. Nwoke a gbalụ nwunye ya anụkwaghịm ka nkọlụ unu. Ọ bịa titere Igbo Class World wee sịa na o jide nwunye. Ọ sị na nyanwa kpọgote nwunye. Nke a bụzi akụkọ ka m na-akọrọ unu. Anyị ekwuchego akụkọ ụwa ka ntapịazie anya n'ụdị unu si gaa anụ ya ka ọ baa unu ntị maka ihe ukwu na-eme, ihe dị ukwu na-eme. A sị na nwoke a ka o si wee wetara anyị ya bụ ndị Igbo Class World. Ọ sịrị na o ji enụọ nwaanyị n'obodo Anigbo na Anambra, ya na onwe bụkwa onye Anambra, wee kpọgote. Asị na o jebe ọlụ abalị, nwaanyị akpọlụ nwoke bata. O jebe ọlụ abalị, ndị a amụtagokwa ụmụ atọ. Nwaanyị akpọlụ nwoke bata, a na-ekwu a na-agwụ ya, o mekete ọ sị ka ọ makanalị ka ọ fụkana n'anya. O wee gwa nwunye na ọ ga-eje ọlụ abalị. Ọ gwazia nwunye na ọ ga-eje ọlụ abalị. Nwunye ya akpọkwa ndị ọ na-akpọ. Asị na nwoke wee chigha azụ. Nwoke echighezie azụ wee nwụchikọ nwunye kpịchịkọm ya na nwa ikorobịa ya na ya nọ wee na-akwọli ndụ. Nwoke wee tie bebe kpọkpọkpọkpọ wee si ogini na-eme nwunye m ọka ịdị. Nwunye wee sekpuru ana yọọ biko kwa akwa alịlị si na ọ bụ ekwensu, na ọkwa na ọnwụnwa ekwensu ya gbaghalụ ya. O necha anya ka nwunye esikwa akwa alịlị wee gbaghalụkwa ya. Unu na-egekwa ntị. Ọ sị na ọ gbaghalụ ya. Afụ na okwem akwa sịkwa na ihe nwunye gị mee gị gbaghalụ, mana ọ bụzia nke ịnwụchiko n'enu bed n'enu akwa nọ nke ahụ ka Chukwu jụrụ. Mana ọsọzikwa gị gbaghalụ, ọsọrọ gị ịchụ ọnya nọ nke ahụ ka Chukwu na-asain. Ya bụ ịnwụchikokwa ụdị ihe ahụ si enye foto maka ụdị afịa arụ fa agọnarị si na asị na ị na-atụgide fast. Maka anyị ejiri egbuligbo ọnụ ajọji, anyị na-ajọji ihe afụkwa n'anya. Ọ ka ndị oyibo si eme, ndị Igbo Class World na-emekwazi ya maka na anyị na-ekpe ikpe ziri ezi dịka asụsụ na omenala Igbo si wee dị. Ọ bụrụ na ala Igbo onye jidekwa ọ na-achụkwa, mana onye yọkwa dị eche ọ gbaghalị ya ọnyanwa. Asịzịa na nwoke a wee gbaghalụ nwunye. O luzie na mbọsị ọzọ o wee nwakwa nwunye ọnwụnwa ekwensu wee sikwa ya na ọ gabakwa ọlụ ọzọ. Nwunye wee kwe. Nwunye wee jekwezie kpọtakwa onye ahụ ọzọkwa, kpọtakwa ya ọzọ. Ọ bụ ọkwa obere ihe ka a na-afụ. Di ya wee nye second chance ofe elu. Asị na nwoke a wee kọsara anyị nke na-ekpe nwunye. Ọ sị na ọ si ka ọ nwapụ ya nke ugboro abụọ ka ọ malụ. Ọ bụrụ na o jidere ya mezuo onye eto o jidere ya, o wee trọspụ ya ọzọ. Mana ayụyo ahụ ọ yọrọ ya, ọ gbagabụlie. Mana ọ si ka ọ dịkana shọ. O wee gazia nke abụọ wee nwụchikokwu ya ọzọ.
ọsịzịa mba na ọma mgbaghali ya wee si ya gịnị nyakwalụ ngwongwo ya na wee kwali ya gbaa anya anụkwaghị m wee dọka akwụkwọ jikọ onye na fa ọnya nwoke zukwu ka eme ịma na ọ bụrụ na o zuru ka eme ọ na-akwa akwa alịrị o zuru ka eme ọ na-alụ injinia ịmara o so na ndị sayensị ọkwa gịnị ka ezi ọlụ ọ si na ọ na-alụ ya rocket scientist yes ọ ihe o kwuru na ọ na-alụ rocket scientist o si na o ji ezigbo ọrụ kara aka ọ ga-ama jigijigi o tetere ụla na-atụ ugbo ya bụ obi kali ya mgbaghala ọ gbaghala bulie bụ maka ịfụnanya ọfụ ya ya na nke abụọ na ọma nkwezi na ụkwụ na aka ejiri na ọ dị boyant ifu dị mkpa ifu ogologo ime o topu ọ dịkwa afọ iri ise na ise ya bụ 55 years ọ sị na ọ kabere nka na ọkịta ka ọ na-afụta na ndị dị 55 years so na youth na fa bụrụ ndị elderly fa karọ nka na nwaanyị ọzọ ga-ekwetekwa amazịkwa m nke o ji ele bịa n'Igbo Class World wee sizi anyị jiri aka anyị chọbalị ya nwaanyị ọzọ mana o nwere ọnọdụ onye ọ si na onye a ga-anọzi na mba United Kingdom ọ si abụ ọnọdụ onyezi na ọma nnazi ana Igbo jee nụọ nwaanyị n'ọnyanwa so ihe a wee gbaa anyị ghali anyị wee gwu ya si nya gaba na Unity Matchmakers onwe ngalaba a na-akpọ Unity Matchmakers anyị ada olurula ọ bụrụ awa jurisdiction ịchọrọ ụmụ mmadụ nwaanyị o nwere ọrụ anyị bụ ịkwanyite asụsụ na omenala Igbo ya ka anyị ji si ya wee mali atụ ebe ọ ya aga wee chọọ nwaanyị ebe ụmụ nwaanyị na ụmụ nwoke na-achọ di nọ nyapụ nyapụ na-achọ onye ga-anụpa ya gaba ebe ahụ anyị wee nye link si ya gaba na Unity Matchmakers fanọkwa na Facebook fanwe webụsaịtị nọ ndị be anyị melie iji chịkọtakwa anyị niile ọnụ ndị Igbo niile ọnụ onye ọbụla bụ nwoke na nwaanyị tolugo chọọ ịnụ di na nwaanyị fa gaba ebe ahụ jiri aka fa rọlụ onye fa chọ ọyị anyị gwara ya mana anyị bekwala akwa alili megide nwunye kpọbata nwoke n'ụlọ wee si ya na o mekwala ihe ana na-asọ na ihe Chukwu na-asọ na nwoke agbaghalụrụ ya anyị atakwụ ya ụta anyị atara ya ụtọ anyị ama njekweje ka ikpe ahụ anyị ama njekwe yo anyị ada eji ije ifele ya bụ anyị na-akwado nwoke ahụ maka na ihe sọli anya mee nye ya bụ ịnụ di na olube di gị mgbe imele oyi imechego oyi ọ bụrụ na oyi na iji chọrọ imechi oyi ị na-agagharị ije n'elu di ọ bụrụ ịnụ di ka na-agba alaba nkụ ịbụrụ nwoke ịbụ nwaanyị ọ bụrụ na ị chọrọ na ịnụ di na nwaanyị na ị ka na-adụ na-agba alaba nkụ ịnụ na nwaanyị ịnụ na di jee mebe alaba nkụ gị ya bụrụ single mother single father o nwee ụmụ nwoke mụchaa ụmụaka nya ise asaa n'aka nwaanyị ọkwa nwaanyị ụmụ ya dị asaa ụmụ nwunye dị asaa onye ahụ ka ọ dịkwa nwaanyị o nweta mana ọ bụrụ omenala anyị onye Igbo na-eme one ahụ ọ bụrụ ezigbo onye Igbo ọnwụ juru mmiri ala afọ kama ịda ada nke mbụ ịnụọ nwaanyị ịda ada ịnụgharịa nwaanyị ịgbadozie nye anya n'imekezi atọ mana ije na-agagharị si na ị na-amụ nwa ebe niile ọ kama ị ga-anụcha di na nwaanyị ka na-agba alaba nkụ ọ ka mma na ịnụrọ di na nwaanyị ọ ka ezigbote mma ọ bụ kama ị ga-anụcha di na nwaanyị ị ka na-agba alaba nkụ ọ ka mma na ịnụrọ nwaanyị ịgbaba alaba nkụ ịchọ ịgba ọnya ga-akarị gị mma maka na anyị ada amụ nwa nkwụ anyị na-akwa sọpọtụ nwoke dị polygamous in nature si rapụ ya mba ejidekwere ị ga-ana gị bụ nwoke ga-anakwa ị ga-ana ọyị anyị si ka anyị kwuo ndewonu ndị be anyị
ka ọ dị na mgbe ọzọ. Mbọsị nta ka anyị chụọ n'Owerre nchi ka emesịa.